ma nwunye di ejikwana maka ego ụwa ka ọ bụ nwunye di gị chetakwa na ife imelụ nwanne n'ụwa Chukwu na-ene gị anya ife ahụ imelụ mmadụ ibe gị Chukwu na-afụ gị anya chetakwa na okwu ịgwalụ nwanne n'ụwa Chukwu ga-asa gị okwu anya ọjọọ ị na-ene mmadụ ibe gị Chukwu ga-ene gị ya n'ụwa uwe chenjigo ụwa dị ike kwuo nwanne uwe chenjigo Wadike kuhane kwochi osane me Imani hage meki odeki ma Meyo nyoso Mana kage meki odeki nchon Emena madu mancha Ayaba chukundu Uwe chenjigo Wadike kuho Mane uwe chenjigo Wadike kuhane kwochi osane me Imani hage meki odeki ma Meyo nyoso Mana kage meki odeki nchon Emena madu mancha Ayaba chukundu Ijowa nwa mmadụ nwere onye ozuru oke Ije n'ụwa kedu onye ozu ụlọ nakwa Gwagodu m ife ike nweta n'ụwa si na ọdịsigoro gị na mma Ije n'ụwa kedu onye ozu ụlọ n'ebe o Gwagene m ife ike nweta n'ụwa si na ozugolugo oke Onye bi n'ụwa si n'ife adịsigole mgbe ezigbo ọyị m ọma Asị m onye awelu nkata gote mmiri o Ọnwụ biri nye anya m ka m ṅụọ ka m wee kweta n'eziokwu na ije n'ụwa ezogolu ya oke Kedu onye ụwa zụlọ jebe dibịa ji gbafa ka nka na-ajụ Kwanụ m onye ụwa zụlọ jebili nụ na-emele Kedu onye ife ụwa zụlọ n'ebe bụ onwe ya nakwa alịlị dada Gwakene m ife ike nwesị n'ụwa si n'ozugolugo oge Ma gị nwa nwa m nwa nwanne m onwere onye ozu chacha Ọganya m ogbenye ka m kwube onwere onye ozu chacha Ebe ịbụ n'iwe 1 million 10 million agụbago oyimo Onye lụlụ na n'inu n'enu na-agụ ya agụ Onye na-agba moto na-abọ na-achọ ka ọ dị nọ ezi oyi Akwụ iyi n'ukwu na ọzọ na-agụ ya Akwụkwọ iyi n'ọkpa nke ka mmadụ n'ime afịa Inugo Betu ji lakwa na ọzọ na-agụ iyi Gwakene m ife ike nweta n'ụwa si n'ozugolugo oge Anyị ma n'ime mma n'ụwa na ọnụ ụwa ga-ekwulili okwu Ime njọ n'ụwa na ndị ụwa ga-ekwu
ịdagodo ogbenye ndị mmadụ ga-akọ gị ọnụ inugo ịgbagoro ụlọgụ anya mmadụ ga-ebujọ ya mana ife ị ga-agba mbọ n'ebe ife ga-adị chukwu mma n'obi ọ dịrọ na chukwu mma ọ dịgo mmadụ mma ife ị ga-agba mbọ ma ife ga-adị olisa mma n'ife obi ọ dịrọ na chukwu mma ọ dịgo gị nwa mmanụ ya bụ ịmara ife a ga-eme ka ọ dị gị mma mee ya nwanne gị mana nke a ga-eme ka ọ dị gị njọ atụrụ ịgbanye uwe chenjigo ụwa dị ike bụ nwanne m uwe chenjigo o chenjigo ụwa dị ike bụ a na-ekwu ochie ọzọ na-eme ozi ọma m ịmana ihe a ga-eme gị ọ dị gị mma mee onye ọzọ mana nke a ga-eme gị ọ dị gị njọ eme na mmadụ ma ncha ayaba chukwu ndụ uwe chenjigo ụwa dị ike bụ nwanne m uwe chenjigo ụwa dị ike bụ a na-ekwu ochie ọzọ na-eme ozi ọma m ịmana ihe a ga-eme gị ọ dị gị mma mee onye ọzọ mana nke a ga-eme gị ọ dị gị njọ eme na mmadụ ma ncha ayaba chukwu ndụ ịmara ife a ga-eme gị n'ụwa ọ dị gị mma oyi m nke m anya ka m na ya ka ịgba mbọ ka ime ya nwanne gị ịmara ife a ga-eme gị n'ụwa ọ dị gị mma agbata obi m anya ka m na ya ka ịgba mbọ mee ya agbata obi go merie papa go merie mama gị merie nwunye di gị mee ya onye gị ya na-azụ kafịa mee ya onye gị ya na-alụkọ ọlụ maka mmadụ niile bụ ofu n'iru chukwu nna ọ bụ na iji nwa mmadụ wee gwọrọ ọgwụ ego n'elu ụwa ya mmadụ weelụ nwa gị gwagwọ na ga-adị gị mma n'obi sama ajụjụ ọ bụ na iji nne mmadụ wee gwọrọ ọgwụ ego n'elu ụwa ya mmadụ weelụ nne gị gwagwọ na ga-adị gị mma n'obi sama ajụjụ ebe mmadụ na-alụ ọrụ ije chụpụ ya n'ọrụ maka ife na ịkarịrị ya n'ọkwa onye ka gị chụọ gị n'ọrụ ọ ga-adị gị mma n'obi ya iwe jee kpara na nwanne gị n'ime obodo maka ife na ike ya jide ego maọbụ na ike ya wee malụ mmadụ ọfụma onye ka gị nalụ ụga maka ọ ga-adị gị mma n'obi otu na-agbata ọ bụ n'izu dere ya n'ori mana igoje nke ndị ori zutere lee ndị ori na-alụ gị mma otu gị ọ ga-adị gị mma n'obi meekwa n'ife dị mma ọji m kpagakwa na agwa dị mma n'obodo ma ebe ife dị mma maka ọ bụrụ mmadụ bụ chukwu nna ya ka ịyọba chukwu ndụ uwe chenjigo ụwa dị ike bụ nwanne m uwe chenjigo ụwa dị ike bụ a na-ekwu ochie ọzọ na-eme ozi ọma m ịmara ihe a ga-eme gị ọ dị gị mma mee onye ọzọ mana nke a ga-eme gị ọ dị gị njọ eme na mmadụ ma ncha ayaba chukwu ndụ ụwa dị ike bụ nwanne m uwe chenjigo ụwa dị ike bụ a na-ekwu ochie ọzọ na-eme ozi ọma m ịmara ihe a ga-eme gị ọ dị gị mma mee onye ọzọ mana nke a ga-eme gị ọ dị gị njọ eme na mmadụ ma ncha ayaba chukwu ndụ ayọba chukwu ndụ na-eme enu mana ife dị njọ ga-adị mma ka ayọba chukwu ndụ ayọba chukwu ndụ na-eme enu na ife dị ọkụ ga-adịlu ka ayọba chukwu ndụ gbanụ nwaanyị aga ọ dị ndụ gogolo n'nwa ka ayọba chukwu ndụ na-eme enu mana ife dị njọ ga-adị mma ka ayọba chukwu ndụ onye ọbụla agbala odibo ịdị ndụ ị ga-abụrịrị ọga ka ayọba chukwu ndụ maka na ndụ dị isi oyi mụ na ndụ amaka ahịa na ndụ amaka ahịa oyi mụ na ndụ dị isi ayọba chukwu ndụ ayọba chineke ife dị njọ ga-adị mma ka ayọba chukwu ndụ ana m eti egwu m ana m ezi ozi ọma m akọsikwa enu ka na pinjo egwu m aba akala aka m ana m eti egwu m ana m ezi ozi ọma m
ekwusikwenu kwa na pinjo egwu ma ba akala aka m kimo odogwu na-arị enu mbene odogwu na-arị enu mbene nnekwu madabu na mo ebe nọ n'ime akala aka m mbene na nne m ama m mbene mụọmụ na akala aka m mbene na nna m ama m mbene mụọmụ na akala aka m mbene si m tibe egwu mbene na egwu si na akala aka m mbene odogwu na-arị enu n'enu ada na m mbene ebe nọ n'ime akala aka m mbene odogwu na-arị enu mbene odogwu na-arị enu mbene odogwu na-arị enu mbene nnekwu madabu na mo ebe nọ n'ime akala aka m mbene na nne m ama m mbene mụọmụ na akala aka m mbene na nna m ama m mbene mụọmụ na akala aka m mbene si m tibe egwu mbene na egwu si na akala aka m mbene odogwu na-arị enu n'enu ada na m mbene ebe nọ n'ime akala aka m mbene odogwu na-arị enu mbene Wabaja, inu wabaja, wabaja, arumadu baja. Anyị bụ mmadụ na anyị dị ka flawa kụrụ n'ime ụlọ. Chifo n'otu otu flawa na-egbuke goligoli mana anwụke rapịa m flawa na-aba mmụọ. Anyị bụ mmadụ na anyị dị ka flawa kụrụ n'ime ụlọ chifo n'otu otu flawa na-egbuke mana anwụke rapịa m flawa na-aba mmụọ. Anya ka nje kwuo maka ndị ji ụwa wee nne m ọnụ taa. Anya ka nje kwuo ma ndị ji moto fa anya isi. Anya ka nje kwuo maka ndị ji ụlọ fa na-etu ọnụ taa. Anya ka nje kwuo ma ndị ji ụmụ fa na anya isi. Anya ka nje kwuo maka ndị ji ọkwa fa nne m ọnụ taa. Iji moto m ọnụ taa onye m ife chi ga-abụ iji ụmụ gị etu ọnụ taa onye m ife chi ga-abụ nwunye ga anyị isi tata onye m ife chi ga-abụ iji ọkwa ga-etu anụgo onye m ife chi ga-abụ anyị jiri nwayọọ na onye ji nwayọọ mesa na ọga ndị ife dị mma apinje egwu m ka m na-eti onye nwere ntị na anụ onu m nwayọọ nwayọọ ka m ji aga onye nwere ntị na-eketegwu m nwayọọ nwayọọ ka m ji aga n'ụwa mmadụ sọ mma goros mmadụ sọ mma Samado sama ewo samado sama samado sama ae mado na gomo gomo ne mado na gomo gomo Nigeria na mado na gomo eka kele ni kweka wanine Abinjo na juga joji na so kwanu no Eka kewe ni gwe ko wanine Abinjo na juga joji na so kwanu no Kamiga wa munwa chukwa singenye na mego Kamiga wa munwa olisa singenye na mego Imaka mmenwe uno nwa mudi ndu na ga loso no Imana mme nwere akụ nwa m dị ndụ na ọ ga-akpata akụ Imana mme nwere moto nwa m dị ndụ gote ụgbọ anyị na-abọ dị ndụ mụnya na-abịara ibe ego onye dị ndụ ga-eli onye nwụrụ anwụ nke ya ga na Chukwu nye m nwa na nwa ka ego Chineke mmadụ sama ewo mmadụ sama Samado sama mmadụ sama mmadụ sama ae mmadụ na-agụmụ n'aka nji wee kene ba ya aka m Mr. Joseph Anemenue Managing Director Anajo Limited
na Burkina Faso ebe anwa ka ọ na-azụ afịa Ochendo nwaka nwa nke izizi n'anya azụ obodo dị Caterpillar Master aka ji akụkọ ebu obele nwa eze ndị Igbo na Burkina Faso ọ ga imele ogbenye na ọdịrọ nchezọ n'ụwa Chief Elijah Okere eze Shoko one of Shokota agụ na-eche maka izizi na ndị Igbo omerọra nke ndị Igbo niile enyi ọra nke Nigeria student omogo eze ịgadị eze Choko of Shokota eze chika abinjo na akpọgo onye ọma mmadụ na-agụmo dị n'ụwa na mmadụ na-agụmagụ mmadụ sama ewo mmadụ sama mmadụ sama mmadụ sama mmadụ sama